aya abụmọnụ nsogbu anya abụmọnụ ile mmadụ ma igbu ịkwafe ọbara ma ile igbu ejima na-ebute na Because it's going to be not for and will check Yeah, so high now. Adema otu aka isa anabata unu na nkịta na oge kpakpando n'oge ha iji omenala wee na-isi asị m unu kwado hapụ ya n'akara na rekpọm n'itoolu maka na nkịta ga-hapụ iche anyị were ndị eze mmụọ na-abụ ụmụnne na-afụ na Igbo na ọ dị mma ogologo aka dị na ya maka ihe a ga-akọwa na nkịta taa. Cheta na abụ m Chiziani ọzọ mmadụ abụchi enewe aga Eze-Ani Amaokwe gbaa gburugburu nọ ebe a. Eze Enugu bụ onye isi nchụaja n'aka Mangwo. Ọ bụkwa eze mmụọ ajụrụ eju bara abara. Ihe njisi unu hapụ ya n'akara na rekpọm n'itoolu bụ na nkịta ga-adị kpọkpọ maka ozi eji bịa. Ụfọdụ ga-ajụba n'oge na-adịghị anya ị ga-eji akara ekwentị adịghị ama ama maka isiokwu anyị nke ụbọchị taa ka ị wee kpọọ Eze-Ani Amaokwe gburugburu ọzọ mmadụ abụchi ị na-aga aga ọbịa bụ Ojiọfọ eze mmụọ na Amaokwe gbaa gburugburu 461936. Abụmọnụ gịnị na-ebute ya? Ụfọdụ ezinụlọ anọgoro n'ezinụlọ ha kemgbe. Ụfọdụ obodo nọ ihe na-agara ndị ọzọ ada agara ha amaghị ka oshi. Achọrọ m ka akọba ya ka maka na eze mmụọ na-abụ a na ebe ha ga-akọba ya ozugbo eze mmụọ ọzọwa ga-aga kene ndị Igbo. Igbo bụ Igbo ekene m unu Amaokwe ezi na asaa ekene m unu unu nọkwa n'ihe ndị na-eke uji ndị wo m ekene m unu. Eze mmụọ aka Mangwo eze Enugu ekele m gị. Ndị Igbo anyị na-ekele unu bịa nụrụ omenala. Ọ dị mma ka anyị gbapụ ọsọ ozugbo eze mmụọ Eze-Ani ọzọ mmadụ abụchi eze mmụọ na Amaokwe Eze-Ani Amaokwe gbaa gburugburu. Biko gịnị bụ abụmọnụ a? Kedu ihe ọ na-ebute? Abụmọnụ dị iche iche. Maazị Chiziani ekene m kene Solid FM kene onye isi Solid FM wesị na ọ ga-adị na mma ise maka na asị na nkụ ịkpa n'ọkọchị ka ọ na-aya n'udo mmiri. Ihe banyere Igbo na omenala Igbo unu na-eme ọ bụ nke ọkọchị ka unu na-akpa and ọ ga-abara unu uru na udo mmiri. Abụmọnụ dị iche iche dịka na mgbe ochie abụmọnụ dị iche iche anyị na-agabiga ma ndị mmadụ na-agabiga na mgburu ha n'ụbọchị taa bụ abụmọnụ ndị mgbe ochie. Mana ihe na-agbagwoju anya na abụmọnụ a bụ abịa asị na ọ bụ omenala butere abụmọnụ a ma ọ bụ na ọ bụ alụsị butere abụmọnụ a. Taa ka anyị chọrọ ka anyị kọwara Igbo na ọ bụghị omenala ọ bụghịkwa na alụsị ma gịnị butere abụmọnụ a. Abụmọnụ a bụ mgbe a na-ele nwaada o wee ka sị na obodo abịa si na ha chọrọ mmadụ nwaanyị a ga-eji mehe dota dota agụụ na ụgani ma ọ bụ mmegide. Ihe na-ebute ịdota bụ aịda agụụ ma ọ bụ mmegide. Onye aka n'obodo. Yes, onye aka nwa ogbenye na-ewu ha ọnụ okwu. Ndị bụ ndị welitere isi agbaghịzi bịa napụ ya nne ya ma ndị be ha n'ike wuchi azụ ụlọ ndị be anyị na-akpọ Owere chi azụ Owere mee gịnị bulie lechia ndị ahụ. Mgbe ahụ onye ahụ ebe onye ahụ na-aga ọ ga na-eti mkpu na-eme ihe
dị iche iche na-ekwu okwu dị iche iche na-erenda some course abụ ọnụ na-abụ ndị na-eme ihe ahụ ọnụ ezinụlọ mere ihe a ọtụtụ na-abụkwa ma ezinụlọ ha ji aka ha wee lara eme gịnị ihe ka ha were ewe eme gịnị wee kwụ ụgwọ eji aja na mgbe ochie maọbụ ka ha were ewe eme gịnị zọta ana maọbụ ka e were ewe nneto ha n'ọhawa wetara nwa ada ha eji chụọ aja ihe a bụ ihe butela abụmọnụ dị iche iche a na-agabiga n'ụbọchị taa apart from nke anyị ji aka ya emetezi n'ụbọchị taa maka na anyị jizikwa aka ya emete nke ka nke ahụ taa ọzọ bụ asị na-amụ ejima ịma na ejima bụ onyinye site n'aka Chineke ma mkpụrụ osisi na-ewe ejima anụ ufe nke n'igwe were ejima anụmanụ nọ n'ahịa were ejima ka o si masị Chineke ka o si ekenye gịnị ọmụmụ ejima bụrụ ihe ọjọọ then na mgbe ahụ asị na a mụrụ ejima n'ome gịnị n'ọhịa arụ ka ọwụ ihe a niile bụ ihe eji emegide gịnị nwa ogbenye ma nwaanyị ajadi mgbe ochie ewere ofu ejima wee jeme gịnị chụọ aja ma mgbuo ya ma ọ lee ya ele ọtụtụ mmadụ na ebe dị iche iche ma ha amaghị na ebe ahụ mụọ nwa ha amarụ na nna nna ha bụ onye obodo ọzọ duto na erere ya maka na ọwa ejima erepịa obodo ọzọ then ọzọ bụ na a sị na amụọ nwa wee too gbewe igbe jewe ije tinyewe eze n'ọnụ a sị na nwa a eme arụ na o buru ụzọ pụọ eze enu ihe a niile bụ ihe eji emegide gịnị mmegide ahụ dị taa dịkwa mgbe ochie Chineke kere mmadụ malụ owo ndị ga-afụ taa ha nọ na 10 years kpuo isi awọ wo ndị ga-afụ obere nwa igbo Chineke kere mmadụ malụ ka ọ wee zie enu ka ọ ga-ebu ụzọ nye ya ka ọ wee zaa ana eberivu m na nke ọ bụ na Chineke bụ ụzọ nye mmadụ ma na otu a ka Chineke si wee chọọ ibido okike nke gị so ọ bụrụ omenala mere ihe arụ dị iche iche butere abụmọnụ ya bụ na ụmụ ihe a niile a na-egbo n'ọwa omenala na ama ejikwala eji mana ọ bụghị omenala Igbo ọ bụrụ omenala Igbo ọ dị mma eze Enugu kedu maka ndị akama daalụ n'agbanyeghị na ịgwabeghị na anyị gba ndị isi mmụọ na ya abịabeghị oge nke anyị ruru oge a ga-akpa ọ dị mma eze mmụọ dịka eze Ajani Amaokwe si kwuo o gosiri na ndị mere uhie ahụ oge a na ha amachaghị ihe ndị na-eme ya oge ahụ eji were alụ a dị iche iche ndị gboo ahụ megasịrị ma nke bụ eziokwu ma nke na-abụ eziokwu a na-ebe ha ugbu a na ọgba amaghị ihe ọ bụ ka e were ụzọ ọzọ mmadụ nwere ike iji bute abụmọnụ dịka onye otu m si were kwu mana anyị bụ ndị amụrụ mgbe ochie ejibutere m ya bụ ihe nwa obere ọtụgodoro anyị nke ijekwutere biko emechakwa ekwuo me ha gachiri nweta biko dịka abụmọnụ onye otu m kwuru ị na-egwara anya ihu ma akwụkwọ nsọ na a na-ede ejewere Igbo o nwere nke izuzu nwee nke Igbo nke ochie na nke abụọ mana ọkwa Chineke jijekwere ihe ahụ dịka esi akọrọ anyị ya bụ o nwere ụdị abụmọnụ ezinụọha mee a nkwa ezinụọha emebie dịka be anyị o nwere ka a ga-eme ọ bụrụ na ọha gafere ije na ọkarịcha achị achị egburu efu akpịta efu kpọọ mmadụ mee niile asị na-eme ihe a na-akpọ sayaka n'ọnụ oyibo ya bụ nke ndị obodo mburu ụzọ jiri mmadụ mee achọghị imeghachi ya azụ a na-emejikwe mana abụmọnụ kachacha njọ dị gị si ghọta bụ dịka a na goro nwata rie ma narị nwaanyị ma ọ dịrị di enye akọpụta na-emere eziokwu nwatakịrị a ga na-ekwu ha amaghịtakwa dị ọ na-ekwu na amamụkwa nwa na ngwuru ọzọ amamụ nwa na ngwuru ọzọ emechiere nwata ahụ ngwuru ahụ ọ ga-esi ike amụta nwa ngwuru ahụ ọ abụmọnụ nke onye a ji onwe onye bụ dịka nwaanyị ebiri di enye ọgụ ọkpụkpọ ike na ana si na ama nwetakwa ike anụti na ụmụnna na anụ nwaanyị ụmụnna ọzọ dịka be anyị ọdụkwe megoro be anyị amụchara ụmụ ebe a mechicha orugbo oge o ji anụ nwaanyị ọnwụ eje chọwa si n'ọkwa ihe nwaanyị emere ihe mere ya abụmọnụ a dị ma abụmọnụ ọzọ na-abụkwa mmadụ na-ejikwa ka anyị eweta abụmọnụ nke ikpeazụ anyị hụrụ mmadụ na-eji aka ya eweta ichekwa n'obodo ụfọdụ ọ dị ebe niile
ihe nwatakịrị ụdị ya abụọ na-enye iyi ọchịa sa imetakwa ma bụ onye okenye eyi okenye ọchịa imetakwa na nwa ga abụọ ya bụ iyi ọ dịka eji egwu ụdị onye amụkwa nwa ọ bụ iwu nwaanyị ga-eme ihe o mere nna anyị ya ka anyị na-achị mmadụ agọzi n'ụdị ọwa ahụ mana ọ naghị ekwe mkpụrụ obi anaghị ekwe ụmụ aka anyị ji arụ nne na-eme ọrụ agụrụ nwata mmadụ sọchacha ya anya tụhuo ozu egoro ya kpere ya n'Igbo bụrụ o ji bụ mmadụ atụhuo osi na-eji agwọ ọgwụ ego ekwu nwatakịrị ahụ bịaru ọ dịghị aga na o rinyere mgbe ụbịa mmechiwere kpacha ego ndị na-egbu ozu ogbuchekwa ozu nata ọ dịtakwa nwaanyị amụkwa nwa nwaanyị aghụghọ ngwụrọ kụchiri taba ndị nna ndị mụrụ ha ebe ka elu achụ ọgụnụ kpetara ya bụ chọ ka ahụ dị m n'ụlọ abịagịtara ọ dị mma agwa m ụnụ were akara ekwentị eze mmụọ eze aja na ama okwu maka na ihe a ga-akpata ata ya na-akpa miri emi ụfọdụ na-akpọ ya n'oge hapụ oge o si ebe a sịrị ọnụ n'okwu na-akpọ ya n'akara ekwentị a ya bụ 08068461936 08068461936 mana ihe ọ na-adị ome otu a iji jidesie ndị dịka eze mmụọ mmadụ abụchi ọzọ ị na-enwe aga bụ maka na ụfọdụ na-abụ apụta a na-ekwu maka ọdịnala ụfọdụ adịghị ama na a na-ayachasị ya ife ụfọdụ chere na ọ bụ ọdịnala alụ ndị mmadụ na-eme ha ji agbara ọdịnala ọsọ na ọ bụchaghị ya mere na azịsị ya ka ọ na-abịa akọwagasị ụmụ ihe a miri emi anyị wee na-asị eze mmụọ ọ ga-adịrị na mma onye ihe a megidere ọ bụ na ewe ka o si eme na obodo ya ọ bụghị sọsọ na ezinụlọ ewe ihe ndị obodo ga-eme eze Enugu ekwuola na ụfọdụ na-abụ onye ji mmadụ ma ọ bụ alụ emere na mgbo ụfọdụ mgbe ike obodo apụtasị ka ejiri efi mmeghachizie ya ọ bụ eziokwu na ewere ike imeghachizi alụ ma ọ bụ abụmọnụ onye megidere bụrụ obodo ma ọ bụ ezinụlọ nwere ike imegharị ya ndị ahụ atụpụghị ha na-agba abụmọnụ yes enwere ike imegharị ya mana o nwere ọtụtụ mistake anyị na-eme n'ụbọchị taa maka na ụka bịa ụka abụrụ ihe ọjọọ mana ndị Igbo na-atị n'okwu si na mbịambịa ada ahụ egbe na mbịambịa na ahụ egbe na-achọ ya ọbịa be ya okwu ụka kwesịrị ịma na ha bụ mbịambịa na anyị were usoro ofufe nke anyị tupu ome gịnị ọbịa maka na ndị Igbo si na oke ọkụkọ bịalụ mba na-eji ofe ọkpa mee gịnị akwụ ka ọ mara ka mba ya bịalụ dị ka ọ chọpụtacha ka mba ọ bịalụ si wee dị ome gịnị o sonyere ha o wetuzie ofe ọkpa were ọkpa na-abụ mee gịnị kwụrụ soro ha mewe ka ha si eme gịnị ka ha si eme so na-aga n'iru nghọtafie anyị ghọtafiere abụmọnụ a mere na ọda na-ana bụ na anyị si na ọwụ omenala mere gịnị metere abụmọnụ a ọ bụghị omenala metere ya ọ bụrụ omenala achọrọ m ịgwa gị ofu ihe a na-ebili soro n'ọgụ ihe ọbịa mee omenala bụ ihe na-anụ ọgụ ezinụlọ ọbụla mee gịnị lelu nwaada a na-emetekwa ya oji oyi dịka eze mmụọ Enugu ukwu si wee kwuo bụkwa na usoro gịnị eze mmụọ Akamangwo si wee kwuo na-emete ya oji oyi bụkwa na usoro gịnị omenala maka gịnị a na-aghabịa asị na onye eji eguzo arụsị na mmadụ ka eji asị ka ọwụ ejighị mmadụ eguzo arụsị mara amara na ihe ọ bụla eji wee guzo arụsị ejiri mmadụ guzo arụsị ma nna mmadụ ka arụsị ahụ ga na-eri ihe arụsị na-eri bụ anụmanụ na mmanya na ọjị ọ na-eri mmadụ ndị a sị na-ejizi mmadụ mee ọgbasịrị nke ahụ bụ okwu ụka mgbe ụka batara eji wee kọndem gịnị omenala eji wee mee gịnị were okwu ahụ penti omenala blak ka ndị mmadụ wee mee gịnị sọwa ya oyi arụsị ọ bụrụ arụsị ihe ọ bụbụ alụ megịnị kwụsị ọ bụrụ arụsị ka ọ bụ alụ megịnị kwụsị bikos mgbe ahụ a na-ele mmadụ abịanalụ nwaanyị nwa ya n'ike ka ejele ihe ọ ga na-akpa afọ ya bụ arụsị owo arụsị ma aja n'obodo ahụ
ọ na-akpa aja na aha afa na-asị ya biko na-ekwenye ejere ime ya na ọgwarụ na anyị achọrọ ime ya dị mma aja anụbe nna ya unu hapụ ha mana ọkwa na ọ dịrọ mma ka ha na-anapụ ya nwa ya na ọmụmụ ama ndịkwa na gịnị na ezinụlọ a ka ha akwa wee gbu izi ya ezinụlọ ọbụla aka ha dị ya na ọmụmụ ama mbịakwa gịnị na ezinụlọ emechi alụsị ahụ ebi n'ime gịnị ijewela onye ahụ gịnị ọgụ ọkpọkwa ahụ arụsị 10 ma na alụ aja anụ 10 ahụ ga-ebi n'ime gịnị jewe ọgụ ezinụlọ ahụ ga-anọ n'ihe mgbu ọntị ihe ndị aghọrị ụfọdụ n'ụbọchị taa bụ abịa mee gịnị ewolu bọs chata batalion abịa na-akụ aka Holy Ghost fire pursue them Holy Ghost fire pursue them ha pursue che ihe mee gịnị ha na asịrị nwanne m kọ na anụ kwego ndị n'ikwube na ebe ọ nọ na ihe dịka dịkwa ebe o mee gịnị dị oles ka chọkwara ihe ahụ jesetụruo omenala duo omenala na-eme gịnị nwata ahụ na-akpa afa mgbe a ji eriri ya ji ebe ahụ mee gịnị jụọ ya ihe a ga-eme ka ihe ahụ mee gịnị jụọ oyi achọrọ m ime ka ị mara ọ bụrụ na egburu ọ bụrụ na onye ahụ akpụrụ pụọ na egburu egbu omenala ga-adị manyị dị na a ga-eme gịnị na a ga-akwụ ya o nwere nke na a ga-emere ihe kwesịrị ime o nwere nke na-abụ na a ga-esenete lụọrịa ụlọ na gịnị na be nne ya kwanyere ogwulori ya den e wee jekwuwe gịnị aja na ahụ ọ kpọrọ afa ọ gwa ha ihe a ga-eji bịa ka ya mee gịnị ka ya jụọ oyi ibute nsogbu n'ezinụlọ ahụ eme ya ihe niile eme gịnị ọ ya ka nna anyị eze anụ na-ekwu o wee kasị na efi ewee kasị na ewu ewee kasị na ọkụkọ abịa were eme gịnị dozuo ezinụlọ ahụ ewekwe gịnị ọmụmụ ọ bụrụ na ọ bụghị ya ezinụlọ ama mmụọ ha nụcha nwaanyị ọmụma na-eshiri onye nke ike ọmụma na-eshiri onye nke ike o nwere ike jee mewe adopt or something like that mana ọmụmụ ama ya bịa ndị nke ahụ ihe anaghị aghọta bụ ndị nke ahụ emere adopt olugbo oge ha ga-amụ that abụmọnụ dị na ngwụla ahụ ọ ga-ekwekwe ka ha na onwe ha mụtakwa so ọ bụrụ omenala kretiri abụmọnụ a kama ọ bụ obi ọjọọ na ihe ọjọọ dị n'ime mmadụ bụ ihe kreti gịnị dịka nke anyị na-eme n'ụbọchị taa ọtụtụ ndị omenala nwere ike igbu mmadụ n'ike ndị ụka ga-egbu mmadụ were iguzobe gịnị ntọala ụlọ ukwu ọkwa abụmọnụ ọ bụghịkwa alụsị ma omenala si ha mee ya ebe ha na-achụ ihe nke ụwa mmadụ ga-ejide nwaanyị gbuo ya were akụkụ ahụ ya dị iche iche maka na a na-achụ ego ọ bụghịkwa omenala si eme ya ọkwa maka ihe ọchịchọ nke gịnị nke ụwa o ruo echi onye ahụ ji ịmụ nwa dịka ezi nnukwu na-anyị ukwu eze a na-enugwu ukwu si kwuo akamangwo o ruo echi onye ahụ ji ịmụ ọmụọ onye fichara ọnụ ma ọ bụ onye na-agụsi ọsọ mmiri akpọ ya mbesa ịma mma na ọ gịnị tute ebe nna ya tinyere gịnị aka o ji wee mee gịnị bụ ọgaranya maka na onye ahụ akwafuru ọbara ya obi ama nju oyi ọ ga na-ekwu iri okwu ọ bụgodo na ekechiri ọnụ ọ ga na-asụ ude ahụ ọ na-asụ ga-ebuterịrị ihe bụ abụmọnụ na ezinụlọ ya ahụ eze mmụọ enwe ihe i kwuru ịrụtụrụ aka onye ka m ji chọọ ịjụ ajụjụ a na ihe bụ alụsị bụ alụkwụsị n'ọkwana ka eji ekpe udo na agbo ime ka ife niile bụ alụ na mmegide kwụsị ịwa bụ eze mmụọ eke aja na ama okwe ọ ya mere m ji ekpe udo ọ bụ ndị dị otu ndị abụgasịrị ọnụ na gbuo a chọpụta na abụrụ ha ọnụ wee mara ndị ji ha ma ọ bụ nyere ha nsogbu tụm na ha ji ha bịa na eke aja anị ewe ka a ga-esi kpere ha udo ma ọ kpechata udo kedu ndị na-abịa na eke aja anị nke ya ndị na-abịa na-eke amaokwe bụ like ndị a na-analụ ihe ha n'ike na-enweghị onye na-ekwuru ha nọmba 1 ndị na-enweghị na-amaghị solushọn ihe butere abụmọnụ n'ezinụlọ ha fụ na ụfọdụ okorobịa toche dịka eze mmụọ aka ma ngwa ochie okorobịa toche olu mgbe ọ ga-anụ nwaanyị o megịnị ọ nwụọ ma agbọghọbịa toche ọma nnu di ha nọrọ ebe ahụ ya sobe ụmụ nwaanyị nyomụ di anyị nọrọ ebe ahụ nteres ya chọwa ihe megịnị o ji do taa onye aka ọrụ ịka mokwe then ihe eji wee kwuo maka alụ kwụsị
na-akọwara Igbo bụ Igbo na ọ bụghị alụsị butere igbu mmadụ mgbe ochie, maka na tata a sị na a na-aga ụka igbu mmadụ ka na-eme gịnị ka na-agakwa n'iru. Ihe anyị ji wee kwuo ndị ụwa na ọnwa arụ kwụsị bụ o nwere ndị a na-akpọ ndị osu n'ụbọchị taa. Nna ya ukwu ọkụ ya o nwere ndị a na-akpọ ndị osu ka anyị kpọgodi osu. Ohu dị iche, osu dị iche. Ndị a na-akpọ ohu bụ ndị akpọtara akpọta ka ha bịa savụ obodo gbaa odibo, ọha ka a na-akpọ ohu. Mana osu bụ ndị a na-emegide ha gbaa ọsọ gbatara gịnị gbara n'arụsị, ọha bụ osu. Kedu ihe ha ji bụrụ osu? Ebee ka ha si bụ? Mana ihe a bụ ihe a na-ajụ, ebee ka ha si bụ? Yes, ọtụtụ o nwere ike nna ha ma nna ha kọọrọ ha ebe ha si. Ụfọdụ a na-asị na ụfọdụ na-abụ ụmụnne onye a na-emegide, achọghị imegide ya na-ewezi ebe a na-agbazi, mana ọ bụ ụmụnne ọ gbazizie n'alụsị. Ebe a ka nna chi kọrọ gị n'ọwụ eji kpọọ ya alụkwụsị. Like na plan go na a ga-anarụ mmadụ ma nwaanyị nwa ya onwe ha ọrụ na-ekwuri ya na plan go na a ga-eme gịnị agbachaghị izu na achọrọ ịnara nwa ya na ọnwa ya ahụ ka a ga-ele ma nọ ya ka a ga-eje ihe obodo a ka ha kwụsị ịgba ha ụgwọ ka ewere nwa ya o were okwu ga-adụrụ obodo na obodo asị nkere ihe a ga-eji setụrụ ya asị na nwa nwaanyị ma okorobịa ha ga-enye ha ofe okorobịa na ka a ga-eji setụrụ ya. O nwere ike na nwa ahụ ụmụ ndị parents ya nne na nna ya achọpụtago na ọnwa ha ka a chọrọ iji mee ha agbara ha ama. Ihe ọ ga-eme bụ owere abalị kuru nwa ahụ ha ekuru nwa ahụ mee gịnị gbapụ ọsọ jee na arụsị ọbụla dị nso ebe ahụ gbakpuo n'ime ebe ahụ nọrọ ebe a na-akpa afọ arụsị. Like na be nna m for example iji wee maatụ be nna m ọzọ n'obodo Idede mụnwa na-enye nne o nwere ndị a na-akpọ afịa n'akụkụ be anyị, ha bụkwa ndị gbata na arụsị. Mgbe gboo achọ imegide ha otu ha si bịa achọ imegide ha ma na achọrọ iwolu nwa ha ma nwanne ha lee mana achọrọ igbu ha ka ewere ha chụọ aja ha ewere abalị megịnị gbata na arụsị ahụ. Ha gbata na arụsị ahụ ha enye akpa anobodo Idede cherekwe m anobodo Idede cherekwe m na-anọkwa m gị n'aka. Ndị ahụ chọrọ ile ha bịa fụ na ha nọzi n'ime arụsị ha nachi azụ. Then that particular arụsị bụ anobodo Idede ndị ngwurube nna m bụ ihe ga-abịa kpọrọ ya ahụ welu kọp kulu mmiri ime gịnị ihe eje gosi ebe ha ọ ga-eme gịnị ebe ọ ga-anọ ya ọ bụgolu nwa gịnị alụsị ahụ mmadụ ama metụzi aka udo achịgharị ya ọ nọpụta na-agarịrị onwe ya ka o si sọ maka imetụ ya aka alụsị ahụ egbuo the whole generation. Eze mmụọ eze Enugu tupu anyị agbaba ekwentị maka ndị chọrọ itinye ọnụ nne kedu ife a ji si na ụdị ndị ahụ ebe ọ bụ na ọnwa afọ a na-emegide gbakwuru na alụsị maka na a na-emegide ya kedu onye kwesịrị ịsọ nsọ ọ bụ onye chọrọ igbu mmadụ ka onye zere ndụ ya? Kedu ihe ha ji butezie ajọ nkewa n'ala Igbo? na-ekwe enewe onye a ga-ebo ya bụ onye arụmala bụ onye agụ ọrụ mmadụ ire mana onye ahụ rere ihe ma onye chọrọ ile mmadụ ọgbapụsị na gbara alụsị onye agbafuru na-adọ ndụ anya ọ na-agba ọsọ ndụ onye na-agba ọsọ ndụ anya onwe ihe na-eme Chineke anaghị ama ikpe onye ahụ na-ere ọ dịka onye na-ezu ohi ịma onye na-ezu ohi chikwa anaghị ahụ ọnya onye a na-ezi ihe na-azụ onye mmadụ ezine onwe ihe na-eme ọ ndị ahụ na-ere ya bụ ndị nwaanyị na-ekwu ya bụ ndị anya na-asọ nsọ ya bụ ndị arụ kpara arụ mere nsọ a anyị na-ekwu na anya eze mmụọ kedụzi ihe o ji bụziri maka ị na-anya ugbu a efu na ihe ị kwuru osu na ụfọdụ asị na ha abụghị osu mana a na-asọzi onwe ha asọ gịnị kpataziri ebe ọ bụ na udo ka alụsị kpere? Maazị Chizara udo dere gị ihe nisi udo dere gị bụ na okwu a taa bụ okwu ọtụtụ mmadụ ga-eji wee nweta ihe otu anyị si wee nghọta osu abụrụ otu ndị ochie si wee nghọta ya and ihe anyị ji agbara ịnụ osu maka ihe nghọta ihe na-ajụ bụ ihe ichi ịnụ nwaanyị jee ebe a asị gị na osu asị gị na ọkwa osu gaa narakwa o nwere ihe ndị gboo ji wee dowe ụta ọdụ uto mmegide na ajọ obi mmadụ nwere maka gịnị otu ahụ ọ gwatagoro n'ime aja ana ahụ ọzọ nwa aja ana ahụ ị nwere ike ịnụta ya olu echi iwu ịgbasị ya wiked
ma o mee ya ihe na-ekwesịghị ime arụsị ahụ ọ gbadere na eme gịnị egbuo oru. So ome ndị mmadụ a na-eme gịnị a na-eze ha eze akpọza ya na gịnị nọ nsọ na ihe na-abụrụ osu ada anọ ebe osu. No, all because of na gịnị mere imekwe ịnụta onye bụ osu asị nwaanyị dose na be gị ime ya ma ọ bụ barịa mba mgbe ị na-ekwesịghị ịbarịa mba arụsị uwe ya eme gịnị achọwa gị. Ọya kpatara anyị ji eme gịnị eji ekewe dịka a na-akpọ oke na-eti ha bikos ha dịka ka m ga-esi wee kwu ya ndị oyibo si n'otu ndị a na-emetụ mana ọzọ dịka ibe ya bụ eke ide na-emekwa enyi a na-eme enyi a na-amụ nwa mana oluzie ka ha biri mmadụ chọzie nwaanyị na nwaanyị ka anụkọzie oge ahụ ụdị ihe apụtabazi ihe si na onye nke a bụ nke onye nke ọzọ bụ nke mana dịka isi kọọ na nkọwa ịkọwara ugbu a na ọ bụ nwanne ma ọ bụ onye obodo a na-emegide asị ofu obodo a na-emegide ọ gbakwere ọchọcha ihe ga-achụ ya otu ndị mmadụ na-agbata na eke ajan na-asị bịa mgbe olu anyị ọgụ ọ bụ alụ ka onye ahụ meziri ka ezi ihe eji asọzi ndị mgbe ha asọ ọya ka m na-akọwara gị ihe eji asọ ha nọ mbụ isi na ọ bụla eyi eme ọ bụrụ eyi ahụ eme mere ọtụtụ okorobịa na agbọghọbịa na-ata ahụhụ n'ụbọchị taa ha amaghị ihe bụ ntaramahụhụ ha si maka na mgbe ị mechelu onye bụ osu ma nwa arụsị eyi tụrapịa arụsị ahụ ga-edowe gị na ejeje ana arụsị ahụ uwe ya ga-asị ihe imelu nwa ya o nwere ike itinye aka ebe a n'owe tinye aka ebe a n'owe tinye aka ebe nke a n'owe arụsị ahụ na-akpụgharị gị na ndụ maka na nwa arụsị ka ị mere eyi gịnị tụrapụ tụtụ na ugbu a abụzi mgbe a na-ajụ ese na mgbe gboo ifiri mmadụ wee nwere ịga na-eme okorobịa ma agbọghọbịa eje jụọ ese kedu ihe na-eme asị na-ekwe na o mekwere nwa arụsị enyi ọ dị ma eze mmụọ maka ndị chọrọ ịbịa ị na-ekwu na ndị a bụ nwa arụsị na ihe ndị ọzọ mana gị ma bụ eze mmụọ ị bụ nwa arụsị abụ m eze mmụọ ịbụ eze mmụọ mana abụrụ m onye gbatara na arụsị mana ị bụ nwa arụsị in the actual sense mụnwa ebe a nọ na abụrụ onye bụ ndị gbatara na arụsị ndị bụ osu abụrụ ndị obodo ha deji ọfọ obodo ha da-aga aja n'obodo ị na-aghọta ihe na-ekwu mana abụ m an indigene agbatara m agbata na arụsị ndị agbakwuru na arụsị ọkwa ndị obodo ka ha bụ obodo ha dị iche iche enwe ihe ikwuru na onye a na-emegide ọ bụ obodo anọgide megide ya ụfọdụ bụ nwa a chọrọ ile ọbebe akwa nne na nna ya kpọla jee ebe a Chiziani ka ndị oge anya dokwa ọha na eze na-ege anyị ntị anya now for example ịbụ onye Nkanụ o nwere ike ịna-anya na Nkanụ na na-akpagbu gị Chukwu ekwe na na-akpagbu gị na na-eme nke a na na-eme gị nke ọzọ ịchọ ka ịgbapụ je gbagara arụsị iche arụsị nke ị ga-eme gịnị agbakwulu ịnanya na arụsị bụ unu niile ike gbakwuru nne chebe anyị excuse ịnanya na arụsị bụ unu ncha ifu na mgbe ị ga-eme ufu ka ijebe ebe ahụ na amaghị agba ma ọ bụ na ije ebe ahụ n'eze ana ahụ bụkwa onye ilo gị onye na-agọ mmụọ ahụ bụ onye ilo gị na o nwere ike ọ mara ihe ọ ga-eme ndị ilo gị abịakwabe gịnị jide gị ebe ahụ ịchọọ aja anụ dị na mba ya kpatara ịbịa ndị akpọrọ osu ha na-ebukọ ọrụ ma ha na-anụ onwe ha because ha si from different villages ha si from different town ya bụ na mmadụ nwere ike isi n'obodo ọzọ mmadụ nwere ike isi n'obodo ọzọ mee gịnị gbada na like anyị bụ ama okwe o nwere ndị nke si obi na-agụ wee ndị nke si ụmụadị wee ndị nke si saịdị Nkanụ wee ndị nke sikwe ma Abia steeti ihe nji jụọ ajụjụ a bụ ikweta na arụsị na amaokwu na-eche gị yes bụ nwa ya abụ m nwa ya beta bụrụ m osu 09097 achọrọ m ka ndị mata ife so ka njụwazie gị osu dị iche nwa arụsị dị iche ọ dị mma 09097711009 ma ọ bụ akara ekwentị a maka jụọ eze aja anị amaokwe eze mmụọ ajụjụ akara ekwentị unu ga-eji jụọ ajụjụ bụ na osi ebe a pụọ mụ na ewere ka ị ga-esi wee jee a na-emegbu gị ịchọzi ka a ga-esi nyere gị aka 0806 846 1936 0806 846 1936 ka anyị webe okwu ozugbo ozugbo
afa gị na-ebe ishi akpọ ekele gị afa gị na-ebe ishi akpọ ngwo eze mmụọ aka ma ngwo nọ ebe a na-ekele gị eze mmụọ nwanne m deje o ngwa gaa n'iru gaa n'iru onye bụ nwa Chineke onye asị m onye bụ nwa Chineke onye bukere mmadụ niile daalụ ya bụ na mmadụ niile bụ ụmụ Chukwu ụmụ Chineke ya bụ na ihe m chọrọ ịjụ mmadụ niile ọ bụ ụmụ Chineke gwagodo ya afa gị gwa ya afa gị ịfọrọ na ihe ndị Igbo ka anyị na-eme ụbọchị ọzọ tinye ịgba ya afa gị n'Igbo ọ dị maka anyị uche ka ya ka o kwuru maka na uche ya adịghị ya njọ ka anyị na-enwe n'okwu ndị ọzọ ọ bụrụ onye Igbo maka ọ bụrụ onye Igbo ọ ga-aghọta ihe anyị na-ekwu maka na ihe Igbo ka anyị na-eme gwa m afa gị na-ebe ishi akpọ afa gị na-ebe ishi akpọ kwuo n'okwu afa gị na-ebe ishi akpọ ọ dị mma afa gị na-ebe ishi akpọ ọ dị ka ọ kpọrọ na-eme ihe ọzọ gwa ya afa gị na-ebe ishi akpọ ekele gị nwanne ndị ka email Chukwuemeka ebe ka isi akpọ ngwa gaa n'iru biko onye akpọtapụrụ kịta ị ga-ajụgodi ya na Jizọs na Chukwu bụ Chukwu n'ime ha na-egbo enwere Chukwu ịtọ ya ihe ị ga-ajụgodi ya ọsị Jizọs ọ Jizọs bụ Chukwu ka ọ bụ enwere Chukwu ọzọ daalụ nwanne m eme n'obodo a dụọ mma ha na-akụziri mmadụ abịa sịghị na enwere Meri enwere Jizọs enwere Chukwu ọ dịghọ mma ihe a ha na-ekwu kama o mechie ka anyị mfụ aja ala anyị ga-abịa fụ ya daalụ ezigbo mmadụ daalụ ebe mmadụ si na lọọ Chukwu kere mmadụ mba ịnabata Jizọs bifo ịbụrụ nwa Chukwu mmadụ cha bụrụ nwa Chukwu anya maka ya anyị watukwu ebe a bụ nwa okpuru ahụ anya ọma mewe ya afa gị na-ebe ishi akpọ agbapụtara anyị na nnukwu na-ekenye anyị kelee gị nwanne ndị ebe ishi akpọ Olise ọ ga-adịrị gị na mma kedụ maka ndị ọgba ete ana m apaki oge eji eme ya na mgbe anyị ji apaki ana m enwere tan ihe nchere okwu na onye ọkwụrụ okwu na-ekwu abụ Jizọs ọ bụghị okwu niile ka a na-asa asa o nwere okwu onye abụọ mmadụ kwuo nwere ghara onye ahụ anya maka na okwu onye a o nwere ọ ga-efete bụ na onye ahụ ejitere aka na ọ gafere n'oke ka ọ hapụ daa na apaki taa na gara ahụ daalụ ọ ya bụ ihe a na-ekwu ndị asara isi erika ndị asara isi na mmadụ na Chukwu kere mmadụ ma na-ewezi nna ya ka na-akpa ịkpa oke nwanne gwa m afa gị na-ebe ishi akpọ ebe ka isi akpọ nwanne gaa n'iru nwanne tie ọnụ n'okwu Enugu amaka ihe bụ na ihe ndị adịghị ha na-ekwu aha anyị enweghị mọch mana ihe dịka eze mmadụ na-akọwata na otu bụ ihe a na-achụ ọsọ na otu na bụkara arụsị anyị na-anụ
mana ndị ka na Igbo steeti a na-akpọ Hey. Arema ngwa gị ntị ịnụ ihe okwu ọ sị ihe ọ na-ekwu na ịga n'obodo ụfọdụ dịka Imo na-enwe ndị a na-akpọ nwaosu ndị ahụ bụ nwaosu mana ụfọdụ pụta akpọ ha nwaosu asị na ha bụrụ ndị a na-ekwu maka ya. O nwere ndị na-aza nwaosu by name by their surname ọma mbụ na ha bụ osu ụmụ ndị na-akpọ ndube nwaosu o nwere ụmụnna ga na-aza ndị ụmụ osu m like na ba enwe ndị a na-akpọ ndị ụmụsum ụmụ agwọ so o nwere mmadụ ike ize by name mana ọma bụ osu mana ihe gbasara osu a ka anyị kwuo ya enwe ihe dịka isi kọwaa ya ịfọrọ na ọ bụ ihe efure efufe ji ekewa Igbo ibe ndị Igbo ji ekewa na were ihe na ahụ ụmụnne yes na onye a na-agba ọsọ ndụ na ndị mmadụ na-agba ọsọ ndụ kapụtazie maka na mmadụ gba ọsọ ndụ wetazie ike karịrị onye na-achụ ya ọsọbazie ya so kama ọ ga-ewere ya dịka nwanne ya ka m jikọwara n'ọdụ uto arụrụ anadụ mmadụ n'ime maka na ị mara iwe ike ijebe anụta nwaanyị oru echi iwere alụsị ya alụsị ahụ eme gịnị ọya ka eji akpọ ụka ahụ were ya ọwafa gị na-ebi akpọ ekene m ọ ga-adịrịrị gị na mma biko afa gị na-ebi isi akpọ ngwaga n'iru ihe ahụ niile nwụ nghọta nke m ihe mere mgbe ụwa dị n'isi ihe otu ahụ ma ọ Chukwu kere onye ruru ya na ma onye ụka dịrị bụ onye jewere ile mmadụ o nweghị ebe ụka chụwere dịla onye jewere ịzọ ndụ ya na onye gbajere alụsị bụ ndụ ya ka ọ na-azọ nọọ ebe uchu ejọ iti uru jisi ike n'ebe uji akwalite asụsụ Igbo ọ dị mma unu anụgo n'ihe ugbu a nọọ onye na-achụ mmadụ ogbugbu bụ onye alụ ya nwa na ọghachiziri azụ si na onye na-azọ ndụ ya bụzi onye alụ ifugonu ọkụnụ wee ghọta ka ụfọdụ ndị asara isi na ọ bụrụkwa wetegokwazi saba ndị mmadụ isi ọ dị na nkeji maka na oge ndị chọrọziri ka ha na eze aja anakpa anyị si ebe apụ ugbu a na-akpọbazi ya na 08068461936 0806 846-1936 0806-846-1936 ọ nọkwa na WhatsApp. Eze Enugu eze Amo biko na ndụmọdụ gị n'ihe niile achịkọta okwu ka anyị jiri nwayọ na-apịchi ya na nkenke. Ndị Igbo mụrụ anyị ihe anyị kwuru tata maka ozu mana unu ga-aghọta ndị ka anyị si na aka anyị maka ihe eburu alụ na abụmọnụ ụfọdụ ndị metara abụmọnụ ndị alụ si na ọ bụ omenala ọ bụrụkwa omenala anyị si na-emebigo ka makwa decha akwụkwọ nsọ na degherie anyị bụ ndị fụtara chejiri edegherie si onwe mosu nwa na-ekwu onwezikwa ebe a na-ekwute eketa ihe na-adụwo mma maka ndị gboo nwere anyị ha amachaghị ụdị ihe anyị maara anyị amaghị nke ha maara mana anyị chọrọ ime ka ihe ọbụla ha rụghara mmadụ bụ na aka ma ngwo mmadụ otu ya bụ na onye ọbụla bụ Chukwu kele ya ọ bụrụ onye zọba nke ọbụla jọ eze mmụọ ikeja dị amaokwu biko nye m ndụmọdụ gị Igbo ekene m na ụbọchị eji afụ gị na ụka eji afụ gị a na-afụ m abụghị m ihe anụwa a na-afụ m mgbe niile except ụbọchị nkwọ ka a na-anaghị afụkere m ana m anọkwa n'ụwa bụ okwe na m na-efu efu mana ụbọchị m ji ewe ezumike nke m Igbo bụ Igbo ekene m unu ndụmọdụ m na-enye ndị be anyị bụ na dịka eze a nna anyị ukwu eze a na aka ma si wee kwuo bụ na mmadụ ncha bụ gịnị ofu akpamoke nkewa adịrọ na gịnị na omenala nkewa adịrọ na omenala onye omenala ọbụla kwenye ya na onye ụka bụ gịnị ọ ga-adị onye omenala bịa tụkpuru onye ụka bịa tụkpuru onye ụka echebe ahụ shift na ya bụrụ ofu anyị ncheshi na otu arụ ahụ bụ gịnị Chineke wee pụta mmadụ ncha bụ gịnị ofu kama anyị na-ekwu bụ onye ọbụla bụ gịnị kwụwa aka ya ọtọ mana ka anyị makwara na abụmọnụ jọrọ njọ maka nke ndị ochie metere ka anyị na-ebupụ n'ụbọchị taa na-ekewepụta onwe anyị na ya mana nke anyị na-eme taa kakwa nke ndị ochie metere
ka anyị doo onwe anyị ọdụ maka na abụmọnụ na-emechi obodo. Daalụ atọlọ mara atọlọ face na nwebezie eze aja na 0806-846-1936 0806-846-1936 ọ ga-adị n'ụbọchị ọzọ. Asị m ekene na gị Obiora nwanne gị nwoke ọgbọ na ya ọta na-akịja eze Obiora Aneke. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Onye ọbụla bụ otu, anyị niile bụ otu. Biko onye mana ihe a na-asọ nsọ mara nke ahụ. Ọ ga-adị nụ. Abụ m Chizzy Mbughari ọnọdụ ugbu a Oziọma Ejiofor eduru wee gabazie n'oge nke ya ka ọ dị nụ.